nwelu one day m gara na Shoprite mụ na enyi m nwaanyị, so anyị wee zụsịa afịa wee na-apụta ka anyị naba, wee bụrụ na mmiri na-ezo, anyị wee kwụrụ n'ọnụ ụzọ na-eche ka mmiri gbachanata. So one guy wee gata ebe ahụ paaki ya moto batakwa solu fekwụla ebe ahụ. So from there fana abụọ wee bido wee kaliba. O wee sị na ya laikele ya, fana abụọ bido kwụba. Ọ sị m nne ka aja ebe this guy. O wee bụ na classy guy, like ya ịmụrụ mmadụ like quality stuffs. Ife niile dubie nwe quality from A to Z. So ya like anya nnọọ fa wee bido kwụba. Kwuo ọ sị na ya laikele ya na ya chọrọ ịnụ ya. Ya wee sị oke o. Ọ sị m nne pịa na ife fakwụrụ bụ 3 years. O wee nụbụ ya. So ka ya batazara. Ọ sị afọ ime wee bido fịabịa arụ. Ya tụlụ ime ọ pụọ. Ya tụlụ ime ọ pụọ. After 1 year, ya nụsịrị di na nwunye, ọ dịka a ga-asị na ike agwụgo die. A na-abata nke 2 years, ọ dịbazi obvious na ike agwụgo bido feyalịba. Ịgbagonu nwaanyị na-atụ ime na ọfụrụ na enwego miscarriage 5 times. 5 times. So mana ya mụrụ na di ya elugo nke ịpụ eze na ụdị ya na-achọ ịkọrọ anyị kịta. O wee luo one day di ejesie bata si anya nọrọ ana na o nwere ife a chọrọ ịgwụ ya. Ya sị a kedu ife ọgwụla ọtọ si mba ya nọrọ ana. Ya wee nọrọ ana. Ọ sị m n'ime this 3 years fa na-achọ nwa na di ya adịkwa eje ụlọọgwụ ọ na-eje bụ once in a while. Ịghọtara na nwere ike ị na-eyi ọga once ya na-akwụgharịkwa. Ịghọtara kịta. O wee sị ya na ọdụgo obvious na nsogbu ha nwee kịta nọọ nyanwa ka o si n'aka. Ya sị ya ka ebe akụkọ nke esi it's not like na ya na-atụ ime na ya na-atụ ime na ọ maka na ọ na-apụ apụ. Ọ sị ya maka na ife a ji ekwuru bụ na ya epuruvugo na ya bụ nwoke. Ya sị ya yes na ipuruvugo na ịbụ nwoke ba ya ịtụba m ime n'isi izizi. Ịghọtago. Na ya na-ekpekwa na-ekpele one day tụba ya dị ime ka ime ghara ịpụ. Ịghọtara na. Ọ sị ya na ihe a ji agwala ya bụ because na o nwere nwaanyị ya tụbara ime n'ezi maka na ya nọgide esi ka cheki mami ya bụsịkwa nwoke. Ọ sị m nne ihe a wutie. Ọ sị ya and ife ọzọ ya chọrọ ịgwa ya bụ na ya chọrọkwa ka nwa ya nọrọ n'ụzọ maka ya ga-akpọta the woman ka ọ bịa solufa bili. Ya sị ya biko ọ bụkwala egwuregwu ya try kwana ya. Ma na ọ dụrụ enough na ọ tụbara nwaanyị ọzọ ime n'ezi kịta bụ ịkpọtị ya n'ụlọ. Kedu ife ọ chọrọ ga mebe? Ọ kpọtị ya n'ụlọ asị gịnị dịnị ka ọ na-eji ime egie ka ọ na-ọsị na ya chọbụ ime egie kama na ọ bụrụ na ọ mụziara ya nwa ya eje mee egie mana for now na ya ga-akpọtị ya n'ụlọ. Ịmagoro ya agwa ya try kwana ya ọ bụkwala egwuregwu nke a ịmagoro na ya maazị nke a ga-eso maka na ya na-ebe akwa na ọ tụbagodo nwaanyị ime n'ezi kịta bụ ịkpọtị ya n'ụlọ. Ịmagoro ụdị ife afọ. Ọ sị m nne ya chekwa na-egwuregwu. Ya chekwa na-egwuregwu. After 2 weeks, ọ kpọlụ this girl land ya. Kpọlụ this girl land ya lụọla ya aka na one room jesoro dozibe room dosisie room chịta bedsheet tọ ebe afọ kwasịsịa ife edo ebe afọ kwasa n'ọnụ ụzọ si the girl ba ebe afọ jee biri. Ọ sị m nne na ya mara m ya nọ na nlọkị anọ n'ife na ya nwere ike ịghọta. Ịghọtara na ya trust na-asị ịgbagolu. Ọ sị m ike kwụla ọtọ gwa ya. Ya aftakwa ụtụtụ je na sikwekwe nri ka ya si esikweta ili dị orie. Kpokwela akwa ya sụọ the girl nọ na room. Ọ sị m na the first day na the girl apụtara na room. Na the second day na the girl apụtara na room olu the third day pụta welu remote nenebe TV. The girl pụta welu remote nenebe TV. Nenebe TV o. Ịmazi ife di na-eme ya tirie nri ọkpọ anya sị anya bịa ka erie nri. Within the space of 2 weeks na ya ghọọ na bọyị ha. Na ya ghọọ na bọyị ha. Na ya nwere ike ịghọta. Ya kpọọ nwanne ya nwaanyị sị ya na ya makwa ife na-eme na di ekpọta nwaanyị n'ụlọ sị ya na ị na-ekwugheri. In fact na ya mara bụ ọnya mụba amụ ka ọnya bebe akwa na ya mara ụdị feelings ya na-enwe. Ya wee sị mba na nke a ma mme. Ka ekwe n'ife ị ga-eme na ya mara ife a ga-eme. O wee luo one day di wee jebe ọrụ. Na ya mara ekwensu bali ya n'isi maka na ya gasị na-ekwensu. Ya mara ekwensu bali ya n'isi. Ya wee je wee kpọrọ hama die. Hama
Ọ sị m nne wee mebibi ihe niile dị n'ụlọ. Ọ sị m the posta dị n'ụlọ na-egbu ekosie nye, TV nkụwarịko, dining table nkụsa, stovu nkụsa. Ozugbo onye kụrụ izizi ka ịbụ ọ dị gel emela ọsọ gbaga na rum kpọchi udo onwe ya ụzọ. Ya kara igbu ọchụ that day. Ya akụọ ọnụzi ọnụzi ekwere emeghe. Ya wee mebibi ihe niile, weta mma bekee sichee sofa, welu rọgụ, welu sizọs gbarikosie everything, akwa die mgbariko everything from A to Z dị n'ụlọ afọ. Na di enwe moto na-abọnya pụọ n'ilo, welu ihe kụrisie windscreen, welu mma sụfusie taya dị moto. Si m ife niile dị n'ụlọ this man ya mebisi fancha niile. Bọtụlụ ju ebe niile. Maka na fa nwee wine bar, mmanya niile dị ebe afọ na n'iyi. Glaasị niile dị n'ụlọ. Ya emegide kụbawa walls. Kụba ya nke a na-achọ ife a ga-eme. Ya marakwa ụdị ekwensu bụ ife nke a. Jideta ife niile this man nwere mebisie fancha niile from A to Z within a twinkle of eyes. Ya ji ekpochi ọnụ ụzọ maka na ndị mmadụ na-anụ ka ọ na-ada gbawasa gbawai. So ndị mmadụ wee kpọọ die na fon, die wee bata. Ya kpochie ọnụ ụzọ, nye kwere ka ọ bata. Kpochie iru ụlọ, kpochie azụ ụlọ, nye kwere ka ọ bata. Na-akụrisi ife. Di ebuo ihe abụọ ihe okwerie, omuvuo jee na nke enyi ya nwoke jee nọlụ. N'oche ma ọsọ moto ka ya mebi na ọka batara ime ụlọ. Because ndị na-akpọ ya na fon bụ mkpọtụ kafa na-anụ o, na fa mara the gravity of ife a na-eme inside. Ya wee megide ihe a mgbe o ji wee fie n'anya. Nwaanyị a kpọchisie rumie ike. Na ya nụrụ mgbe ọ na-akwa oche ọbed kwalụkwalụ kwado n'ọnụ ụzọ ya eme bata. Mgbe o ji wee fie n'anya na ndị mmadụ jụrụ outside, ya gbọrọ ma di ọ nọ ebe afọ maka na ya nọ inside na o nwere onye gwara ya. Ya wee tụtụrụ fon wee kpọọ ụmụ nwanne ya nwoke na-abụ wee sị ha na ọ bụrụ na abịara be di m kịta ebunete m n'ozu. Asị ya ebunete m n'ozu. Na ụmụnne ya gbara ife na-emenụ na ụmụnne ya makwa ife ya mere. Fa wee gbalụ ọsọ azịnị na ọgọfa nwoke na-achọ ka o gbuo nyanwa wee bịa. Fụza ndị mmadụ ka fa juru nọsịala na-akarị ụka. Na ụmụnne ya wee bịa wee kụọ aka n'ọnụ ụzọ kpọị. Na-asị kedu onye na-akọnụ, na-asị na ha nwa bụ ụmụnne ya wee mepeela fa ọnụ ụzọ ụmụnne ya nwoke na-abụ. Ha wee bata wee kwedo aka n'isi. Ọ sị m na etu ka fa si wee kwedo aka n'isi na-eti. Ya fa fụrụ ife fa afụ nụrụ si nso ụwara. Fa na-emi ya na-eme ka onye ala. Fa wee sị ya ngwa